ndị ikwu ndị ibe ụmụnne na ụmụnna nakwa ndị enyi unu anọdịla eji m aka na ahụ siri anyị niile ike. Ọ bụrụ otu ahụ ka otuto na nsọpụrụ na ọja mmadụ siara Chineke anyị bi n'eluigwe na-elekwa ụwa anya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Ọ bụ mbụ Maazị Igbo nwafọ Igbo kajara akaja ka unu anọ n'oge awa dịka unu si anọ. Ọtụtụ mgbe ka ndị mmadụ na-ajụ onye bụ enyi, onye bụ enyi, a na-ajụ ọ bụrụ ajụjụ. Ọtụtụ mgbe ndị mmadụ na-aghọta ihe bụ enyi nke mmadụ na ibe ya na-enwe. Gịnị bụ enyi? Kedu onye bụ enyi? Enyi bụ onye ahụ ọdịmma gị dị n'obi. Onye ahụ mgbe ọ bụla ị nwere nsogbu, ọ dị ka onye nwa nwere nsogbu ahụ. Ihe na-esiri gị ike, ọ dị ka onye nwa ka ihe ahụ na-eme. Ihe na-emetụ gị na mkpụrụ anya, ọ dịkwa ka na mkpụrụ anya nke ka ihe ahụ na-eme. Ị nọ na nsogbu, ọ dị ka onye nwa nọ n'ime nsogbu ahụ. O nweghị ihe mere gị, ọ na-adụnyere gị azụ. Mmadụ isi na onye dị otu a bụ enyi ya abụghị sọsọ onye na-eme gị na onye ya na ya na-aṅụ mmanya. Maka ọtụtụ mgbe ị ga ebe ndị mmadụ na-aṅụ mmanya, ụmụ nwoke na-aṅụ mmanya, ị ga na-ahụ ọtụtụ ihe na-eme ebe a. Anaghị aṅụ mmanya dị iche iche. O nwere ike ọrụ mmadụ anọ bịara aṅụcha mmanya ahụ, ofu onye wepụta ego kwụọ ụgwọ, maọbụ mmadụ 10 ma ọ karịa, mgbe ọbụla maọbụ oge ọbụla ha nwere nzukọ ebe ha ga-anọ na-aṅụ mmanya, ha eje ebe ahụ, otu onye n'ime ha kwụọ ụgwọ ihe niile a ga-eri ebe ahụ. Ihe ahụ abụghị ya bụ enyi. Onye pụrụ mgbe ọbụla unu na-aghachi na-ekele ekele, eleghị anya obi n'ime ebe ahụ ibi, n'ogige ebe ahụ ibi, ma ọ n'obi na ebe gị nwa bikwa, ma ọ na gị na ya na-alụkọ ọrụ. Onye ahụ abụghị enyi, kama na gị na ya dị na mma. Unu na-enwe mmekọ, unu na-ekele onwe unu, unu na-aṅụkọsị mmanya. Ihe ị ga-eje ama onye bụ enyi gị bụ na mgbe ihe siwere gị ike. Ọ bụkachaghị na ihe ego ma onye wetara ego wee nye gị, ya bụ na onye ahụ wee enyi gị. Ma onye butere akụ na ụba ma ogoro gị ụgbọala, ọ bụghị ya bụ enyi gị. Eleghị anya onye ahụ nwere ọdịmma gị n'obi ya, mana ọ pụtara na onye ahụ bụ enyi gị. Enyi mmadụ nwere ike igoro ya ụgbọala. Enyi mmadụ nwere ike ịgbatara ya ọsọ enyemaka mgbe mkpa na ndakwasị bịakwasịrị onye ahụ. Enyi mmadụ nwere ike imere ihe ọ na-atụghị anya. Enyi mmadụ nwere ike ịgbapụta mmadụ n'ụlọ ọgwụ na-asịghị ya emechaa nyechie m ego njigwe gbapụta gị. Enyi mmadụ nwere ike ịgbapụta nwunye mmadụ n'ụlọ ọgwụ. Nwunye mmadụ ahụ na-adịghị nọ n'ụlọ ọgwụ. Enyi mmadụ nwere ike ịgbapụta nwunye mmadụ mụrụ nwa n'ụlọ ọgwụ, mana onye ahụ ọ kpọrọ enyi ya enweghị ego iji gbapụta nwaanyị ahụ. Onye ọbụla ga-emere gị ihe na-anaghị atụ anya ya na-emere gị, nna ma ọ bụ nne, chọkwa ebe ị ga-eweta ego ha nye m. Ihe nwere ike imenwuru mmadụ na-atụghị anya ka onye achị gị. Onye ọbụla ịhụrụ na-emere gị otu ahụ, onye ahụ bụ enyi. Onye bụ enyi? Onye gị na ya na-amụ ama sọsọ ebe gị na ya dị na mma, agwụna na oriri, ọgwụna na ịṅụ ọṅụṅụ na mkparịta ụka, ọ gaghị agafe ebe ahụ. Onye ahụ abụghị enyi. Onye bụ enyi? Onye bụ enyi gị bụ onye na-anọnyere gị mgbe ihe ụwa dara gị ahụ. Onye na-enyere gị enyemaka, onye na-enye gị ndụmọdụ, onye na-agwa gị sị agharịpụkwara Chineke aka, onye na-agwa gị sị nwee ntụkwasị obi n'ebe Chineke nọ, na okwukwe gị sikwa ike, na olileanya gị si ike, na-ekwekwana ka ihe ọbụla ikuku nke na-ekuku okuchapụ gị, ka esi na Chukwu adịghị maọbụ na Chukwu anaghị alụ ọrụ. Onye ga-enye gị ndụmọdụ, ga-agwa gị eziokwu. Ndị ọzọ bịa ha ekpukpuore gị eziokwu aka, ka gị na ha na-atọkụ na-achị, ka enwee ike na-anapụtakwu gị ihe nọ gị n'akpa. Ya ọ bụrụ ndị na-aṅụ mmanya, ndị ma ka esi aṅụ mmanya ọfụma, ha ma na ịbụkwa onye na-aṅụ mmanya, ha nwa na onwe nke ha ịma na weta ka erie na aka mma na-akpọ onye ọzọ. A na-etu gị afa, a na-eme gị ka napụta gị ego. Ịkọrọ ha akụkọ, ị ga-eji maa na ndị a bụ ezigbo enyi gị. Wepụta ihe mere n'etiti gị na mmadụ. N'ime obi gị ọ dịghị ka ihe ahụ emeteghị ya, otu isi eme ya bụ ka isi eme.
ịfụta ebe ahụ gị na ndị enyi gị anọ kwupụta esi biko nụ tụziere m aka ama mma m metere ihe dị otu a, lekwe ihe onye a sị na ọ ga-eme m, lekwe ihe dị otu a, gịnị ka m ga-eme? Onye ọbụla ga-asị gị nna ihe ị mere maọbụ nne ihe anyị mere adịghị mma, na ka ị gara isi mee ya, ngwa jee rie onye dị otu a, maka na gịnị imezighị emezi. Onye ga-anọ n'ihu gị tụọ gị mmehie gị n'anya sị gị na ihe ị mere adịghị mma, nke bụ na ị makwa n'ime onwe gị na ọ dị mma na ị chọrọ ịmata ihe ndị ahụ sị na ha bụ enyi gị nwere ike ikwu n'uche ha na ihe ahụ. Onye ga-anọ ebe a tụọ gị mmehie gị n'anya gwa gị eziokwu, onye ahụ bụ enyi. Onye bụ enyi? Enyi bụ onye na-agaghị ahapụ gị mgbe ihe rawara gị ahụ. Elee anya mgbe gara aga gị na ya na-abụdị na mma n'ihi na ị na-enyere ya aka, ọ na-enyere gị aka, unu abụọ a na-aga n'usoro kwesịrị ekwesị, ihe na-agara unu ọfụma, emechazie ihe ebidozie siwere gị nwa ike, mana ya mana onwe ya ka na-aga n'ihu. Ya chọpụta, eleghị anya ị gwara ya ma ọ ji anya ya wee chọpụta na ihe anwa mkpụrụ otu ihe dị abụkwa ka ọ dị. Ebe zoro ọgọdọ atọghị ele. Mgbe ọbụla ọ chọpụtara ya, gbatara gị ọsọ enyemaka. Onye dị otu a bụ enyi. Onye bụ enyi? Onye bụ enyi gị bụ onye na-agaghị eme gị ihe ọjọọ, na-agaghị anụ ebe a na-akpa nkata kpagide gị n'azụ o soro na-akpa nkata ahụ, ma ọ bụ onye ga-anọ a na-ekwu okwu imegide gị, ma ọ bụ okwu igbu gị, ma ọ bụ ụzọ dị aṅaa a ga-esi megide gị, ọ gaghị abịa gwa gị ya. Ọgba nkịtị ihe ọjọọ ahụ ndị mmadụ nọ na-akpa nkata na-atụ atụmatụ ya, ọ hapụ ihe ahụ abịa mezuo n'elu isi gị. Onye ahụ abụọ ya bụ enyi. Onye bụ enyi? Onye bụ enyi gị bụ onye ga-ewepụta isi ya, ọkakwa mma na-egbupụrụ isi ya ka gịnị ka o wee zọọ gị, zọpụta gị na nsogbu ahụ ede, nke ọ maara na eleghị anya ihe anyị boro gị na ihe i mere iji wee nọ n'ime nsogbu ahụ imere ya eme, mana n'agbanyeghị o kwesịghị ka ahapụ gị ka ị nọrọ ebe ahụ nwụọ. Onwe ntaramahụhụ a na-enye gị na-abụghị ọnwụ ma ọ bụ nke na-anọteghị aka, nke ga-eme ịpụtakwa ị ga-adịkwa ka ị dị, mana ị ga-enwe mgbanwe. Onye bụ enyi ga-eme gịnị? Ga-agba mbọ hụ na ịtaghị ahụhụ atabiga ya oke. Ọ ga-enye enyemaka o kwesịrị inye, enyemaka enyi na-enye enyi, enyemaka ezigbo enyi na-enye enyi. Mana onye bụ enyi? Enyi abụghị onye na-eme ụtụtụ ọbụla okene gị mgbe gị na ya na-adị na mma bụ mgbe ọ na-erite gị ihe n'aka. Mgbe ọbụla i nyere ihe unu achịa, unu bute akụkọ onye ọzọ na-akọ, mana nke unu anaghị ekwu ya, ọ naghị ekwu ihe ọjọọ i mere, kama ọ sị gị na ndị mmadụ na-ekwu na ihe mere, asị hapụ na onye abụọ na onye awụghị ụdị ajọ mmadụ ha chere na ọ bụ ya nwa akwụgide wee kwuchite ọnụ gị ihe a ka ọ gwara gị, mana ọ bụghị ka o si mee. Onye dị otu ahụ abụghị enyi. Onye ga-eso ndị ọzọ kwude gị gaa na ebe a na-akpa nkata akpagide gị ọgbachi nkịtị, onye ahụ abụghị enyi. Enyi bụ onye ga-apụ n'eziokwu, ọ nọrọ ebe ahụ fụ na ya ekwu okwu sị na ihe a onye a mere adịghị mma, ihe onye ahụ ji na-ekwu, ihe unu ji onye ekwu adịghị mma, maka na onye dị otu abụghị ihe dị otu a ka ọ na-eme. Onye ahụ abụghị ụdị agwa dị a otu a ka onye ahụ na-akpa. Unu ejikwara aha ya akụ asịrị, unu ejikwara aha ya ekwu okwu ọjọọ, unu hapụ na ya aka, maka na o nweghị ihe o mere unu. Ole anya na okwu ya na ọ ga-ebutere ya nsogbu, si ebe a pụta ma agwa gị sị gị nwoke m ma ọ bụ nwaanyị hụra ndị dị ụta n'eze ha, maka na uche ha na atụmatụ ha n'ebe ị nọ n'elu isi gị abụghịkwa ezigbo atụmatụ. Ha nwekwara ike ịhụ ihe ga-egbu gị, ma ọ na ha hụ ihe ga-egbu gị ha ga-etinye ya aka, ọ gwa gị sị gị wezụga onwe gị n'ebe ahụ. Ọ bụ onye dị otu a bụ enyi. O kwesịrị ka anyị mara onye bụ enyi, ka anyị mara onye anyị na ya na-aṅụkọ mmanya, ka anyị mara onye anyị na ya na-achị ọchị mgbe ọbụla, onye anyị na ya na-aja eze, onye anyị na ya na-akụ asịrị, maka ndị na-anaghị edebe ọnụ ha, ndị na-anaghị edebe ihe nzuzo mmadụ gwara ha, debe ya n'ime obi ha. Ka anyị mata onye dị otu ahụ, ka anyị nwee ike mara ka anyị si ekewapụ onye kwụrụ ọtọ bụrụ ezigbo mmadụ na onye na-abụghị ezigbo mmadụ, mara ka anyị si azọ onye bụ ezigbo mmadụ, maka na ịzọ onye ezigbo mmadụ kacha mma kama ị ga-azọ onye ụjọ, ịzọrọ onye ịzọ dike. Otu a ka ọ dị, kama ị ga-azọ onye na-abụghị ezigbo mmadụ, ịzọ onye bụ ezigbo mmadụ. Onye ọbụla ga-anọ ekwu okwu n'azụ gị, onye ahụ nọrọ n'ihu ndị ahụ sị na onye dị otu a ihe ọ na-ekwu ọ bụghị otu a ka ọ dị.
eleghị anya onye ahụ ọ na-ekwuchite ọnụ ya enwebeghị kọbọ ya bara ya n'akpa, mana n'ihi na onye ahụ bụ ezigbo mmadụ, ya nwa na onwe ya nwere mmasị ebe onye ahụ nọ, ọ nọrọ n'ihu ndị agwa unu agakwa na unu mba ya unu na-ekwu abụ ka onye adị, ọ bụghị otu a ka o si mee. Onye dị otu ahụ bụ enyi. Onye bụ enyi. Onye bụ enyi bụ onye na-agaghị ekwe ka ihe iyi rie gị. Onye ahụ agaghị ekwe ka ọnụma buru isi gị. Onye ahụ agaghị ekwe ka ndị iro gị ṅụọ gị. Onye ahụ agaghị ekwe ka iyi na-amaghị isi ka o rie gị. Onye ahụ bụ enyi. Ọ dị mma ka ị mata onye bụ enyi gị site n'ụbọchị taa. Ọ dị mma ka ị mata na ọ bụghị ndị niile gị na ha na-aṅụ mmanya ndị na-akwụrụ ụgwọ mmanya na ndị na-akwụrụ ụgwọ mmanya. Enyi abụghị ụdị ahụ. Enyi oriri na ọṅụṅụ abụghị ebe eji amata enyi. Akọwala m anyị ihe ga-eme ka anyị mata onye bụ enyi anyị na agwa mmadụ na-akpa ị mara na onye a bụ enyi gị. Ọ bakwaghị uru ịjụ kedu onye bụ enyi. Ngwa na ụmụnne na ụmụnna, otu a ka ọ ga-aha m n'ọnụ. Ọ ga-adịrị anyị mma na Eke na Orie na Afọ na Nkwọ ma anyị mata onye bụ enyi, wee gbasoo usoro anyị ga-eji mee gịnị, dịrị onwe anyị ndụ ma dịkwara ndị na-eso anyị. O nwere ike ọ bụrụ na anyị bụ ndị n'ụlọ nwunye mụta ụmụ, dịrị nwunye anyị ndụ, dịrị ụmụ anyị, dịrị di anyị ndụ, dịrị ụmụ anyị, dịrị nne na nna, dịrị ụmụnne na ụmụnna, ikwu na ibe na ndị enyi anyị ndụ. Maka gịnị? Ndụ bụ n'isi ọ kacha mma. Ma gịnị? Asị onye chi na-azụ onwe ya, mana ọ ga-aka mma ka ị mata onye bụ enyi gị. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe amara. Ka emesịa nụ. Daalụ.